na bola chie asimu ka onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ oji ngaji eri otuto onye ji akino na nketa bụ Wednesday ori abalị 24 na nkọwa Maachị afọ 2021 gerenu akwụkwọ akụkọ Chinonso Ugorji bụ aha m anya na-epepele ka anyị dị ndụ na tribunu ka anyị hụrụ isiokwu ndị a ọzọ kwa ndị ọrụ nchekwa Moteku na-ejichiela ihe karịrị 100 ehi na steeti Ondo ọnọdụ enweghị nchekwa nwere ike ịkụwasa ntuli aka afọ 2023 ya ka ọtọm na-ekwu enweela obi iko n'elu n'otu obodo na steeti Bayelsa dịka ndị agha isi ekwenwu sonyere okporo mmanụ ndị ajipụ ọkụ na steeti ahụ n'ihe ọtọm ụlọ nzukọ nnọchiteanya agwala ụlọ ọrụ DSS ka ha nyochaa Shehu Eme Shehu tinyekwara otu Fulani National Movement ikpeazụ na tribunu ka anyị hụrụ nke a maka otu ọrụ nchekwa Moteku ichala ndị gọvanọ South West nke ọma ya ka Afenifere na-agwa Akeredolu ya ka anyị hụrụ na tribunu n'ụtụtụ a na The Nations ka anyị hụrụ isiokwu ndị nke a biko unu agbakwala bụbọ ọrụ n'ihi atụmatụ iwu ụgwọ ọbịakọta mpe ya ka Icheti na-arịọ ndị ọrụ ala anyị anyị mbeghịkwa mkpebi ọbụla banyere ibugharị ọkpọchi ga na mpaghara dị iche iche ya ka PDP na-ekwu ịnụbekwe APC na-eme atụmatụ ịnọgide n'ọkwa ọchịchị ruo afọ 32 na-abịa abịa ya ka Buni na-ekwu n'ihi ọnọdụ enweghị nchekwa Naijiria nọ n'ebube ya ka ọtọm na-eti n'ọpịa ọkọ ya ka nshọ na The Nations n'ụtụtụ a na Premium Times ka anyị hụrụ ndị a ụlọ ọrụ ndị agha ala anya dọla ndị ọrụ ya aka na ntị ka ha wepụ aka n'ịgbasa ozi n'ogbe nzirịta ozi soshal midia na-ebughị ụzọ nata ikike n'ihi mbọ agbara iwepụ ndụ m ọtọvezitela Buhari na obi ọchịchị Asorọkụ Naijiria enwe na-aga m n'ihu dịka otu afọ gachara enwechara onye mbụ nwụrụ n'ihi nje okoro mwakpo a na-eme n'ogbe ndị Fulani na mpaghara ọdịda ala anyị ga-akwụsịrịrị ya ka ndị okenye mgbago ugwu ala anyị na-ekwu n'ikpeazụ na Premium Times ka anyị hụrụ nke a n'ihi ntuli aka elu Imo North APC edela akwụkwọ mkpesa degide ndị ọkaikpe nke ụlọ ikpe obecha ọgwụ ala anyị ya ka na Premium Times nke ụtụtụ taa kpọmkwem na Vanguard ka anyị hụrụ isiokwu ndị a gbaa arụkwaghị m n'ọrụ gị ugbu a ya ka PDP na-agwa Mee Malabuni ọzọkwa ndị ọkpa egbe egbuola mmadụ 4 n'obodo ndị enwere na Kaduna merụọ ndị ọrụ ahụ ike mmadụ 3 ahụ n'ihi mbọ nwere onwe otu ndị Yoruba ma alakedola aka n'ihu ma amụma ịzọ njem otu nde mmadụ na Akure n'ịga n'ihu na Vanguard ka anyị hụrụ isiokwu ndị a n'ihi ụkwara ntụhi Naijiria ka nọ n'ebe dị anya inwetazi ihe ha tụrụ anya n'afọ 2025 ya ka otu WHO na-ekwu n'ikpeazụ na Vanguard ka anyị hụrụ nke a olololo ime obodo na-enweghị nchekwa ọzọ ya ka ndị ntorobịa Igbo nke steeti Ọshụn na-eti na mkpu ka anyị hụchara na Vanguard n'ụtụtụ a na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị nke a onye isi ala nụrụ olu ndị
atụ mieti ala na ama ma igbochapụ ndụ m ya ka ọtọm na-ebesara Buhari n'akwa. Ụfọdụ ndị osachi gọọmenti ndị na-erite uru n'udu abịrịba ndị ọkpa egbe achọghị ka ọnọdụ enweghị nchekwa ala anyị kwụsị ya ka Buba Galadima na-ekwu. Ụmụafọ Naijiria ga-akpọrịrị oku ka Buhari nye ha nkọwa banyere ọnọdụ enweghị nchekwa ala anyị ya ka ndị otu Shite na-ekwu. Ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị na-atụle atụmatụ iwu nke na-achọ ka ekewagasịa ụlọọrụ NIPOST. N'ikpeazụ na Daily Post ka anyị hụrụ nke a, onye isi ụlọọrụ NYSC Ibrahim adọrọ ndị egwu ndọrọndọrọ ọchị aka na ntị megide ime ndị ntorobịa ji ụta fagrala nna anyị ozi ihe ike n'oge ntuli aka elu ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. Na The Sun ka anyị hụrụ ndị nke a, ndị soja ebibiela ebe a na-echipụta mmanụ akụrụ akụ na steeti Abịa. Anyị nọ n'ọrụ iwechite rụzigharịa ma gbanweekwa ọnọdụ APC ya ka Mai Mala Buni na-ekwu. N'ihi ọnọdụ enweghị nchekwa, Buhari ekpela nkwa ịgbakọrọ mba ndị gbara anya agbata obi aka n'ọrụ n'ebe ọ gara aka. N'ikpeazụ na The Sun ka anyị hụrụ nke a, enweghị uru ọbụla ọ ga-abara m ịrụ akụkọ inye banyere mwakpo ndị ọkpekpe wakporo m ya ka ọtọm na-ekwu. Na News Ego ka anyị nwere akụkọ nke a ọzọkwa, ndị agha awụchala n'Ọnịcha ka igurube n'ebe a na-achọ ndị ọrụ nchekwa Eastern Security Network. Ọ dị mma onye mana ebe aka gosọwa na nketa n'ihe anyị bụ n'akwa akọ n'oge na-adịghị anya ga-eme ka emesikwa gelebe anyị na nketa n'ihe anyị bụ Igbo Ezukoo nọrọkwa n'ebe ahụ onye ọma ma na-ege anyị ntị na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Teberio Darlin FM 107.3 awuchiela ọnwa ọbịara ọhụrụ na Owerri a ụlọ mgbasa ozi kasị ibe ya izwe ngwa tinye redio gị na Darlin 107.3 FM Owerri ọwa ebe azịa. Mma Ọhaneze ndị emekelekwa mụ n'ọzọ dịka chọrọ ụgbọ ihe anyị bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri na gịnị ka anyị na-atụle na nke taa ihe banyere ịgba bụbụ ọrụ nke ndị ọrụ n'ụlọ nzukọ omeiwu nwere n'ala anyị gbara ụnyaahụ. Onye isi ala Muhammadu Buhari nọrọ n'ụbọchị Fraịde abalị 22 nke ọnwa Mee afọ 2020 bịanye aka n'akwụkwọ iwu ndị ọchịchị bụ nke ga-ahụ na etinyere ya n'ọrụ bụ mkpụrụ na nke onwe n'ụzọ ego nke ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe ala anyị n'ogo nke steeti dị iche iche. Iwu ọhụrụ ahụ sochiri otu kọmiti onye isi ala hiwere bụ nke ga-achọpụta ụkpụrụ nakwa usoro dị iche iche bụ ndị a ga-agbaso iji tinye ya n'ọrụ bụ nrube isi nye nkeji nke 121 nkewa nke atọ ya n'akwụkwọ iwu ala anyị nke afọ 1999. Iwu ahụ kpọrọ Executive Order No. 10 of 2020 for the implementation of State Legislature and State Judiciary Order 2020 bụ nke chewere ihu iji hụ na ọ gbasịrị mgbọrọgwụ ike bụ mkpụrụ na nke onwe n'ụzọ ego nke ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe ala anyị. Ọ dị mma, gịnị ka m na-ekwu ihe a ụnyaahụ ka ndị isi otu jikọrọ ndị ọrụ n'ụlọ nzukọ omeiwu ndị nwere n'ala anyị gba gburugburu bụ Parliamentary Staff Association of Nigeria PASAN nọrọ kwupụta mfanye aka n'okwu ebe n'ime ụlọ nzukọ omeiwu niile nwere n'ala anyị gba gburugburu. N'onye isi oche ndị otu ahụ ya bụ Usman Mohammed na-agwa ndị akụkọ okwu na Abuja ụnyaahụ, ọ sịrị na ndị otu ya ọ gwara ndị otu ya ka ha fanye aka n'okwu tụtụrụ okwa mgbe a ga-etinye n'ọrụ bụ ihe ahụ dị na nkeji nke 121 nkewa nke atọ n'akwụkwọ iwu ala anyị nke afọ 1999 n'ọrụ. Abịa na steeti Imo ebe a steeti Imo ndị ọrụ obodo ụnyaahụ kwachiri ụlọ nzukọ omeiwu steeti Imo n'isochi iwu ahụ ndị isi ha nyere ka onye ọbụla wụsa ọwa dịka ha tụchiri ọnụ ụzọ ụlọ nzukọ ma gbochiekwa ndị ọrụ na ndị omeiwu ịbanye n'ebe ahụ. Onye isi oche ndị otu ahụ na steeti Imo ya bụ Maazị Victor Nnadi gwara ndị nta akụkọ na ha mere nke a iji mee ka ọkpụkpọ oku ahụ doo anya n'ebe ọ dị ukwuu banyere mkpa ọ dị inye ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe mkpụrụ na nke onwe n'ụzọ ego n'ogo steeti. Ọ dị mma dịka esiri zipụ ozi n'oge onye isi ala bịanyere aka n'atụmatụ na iwu ndị ọchịchị ahụ o nyere ka nọrọ kwuo na steeti ọbụla na-etinyeghị atụmatụ a n'ọrụ
steeti ọbụla na-etinyeghị iwu a n'ọrụ na steeti dị otu a ka a ga na-amịrị ego ndị ekwesịrị inye ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe site n'ego mmawapụta ha kwa ọnwa ọbụla ebe a tụrụ anya na steeti ọbụla ga na-etinye ego ngalaba ndị a na atụmatụ mkpata na mmefu ego ha nke afọ ọbụla mana n'ụbọchị taa dịka ndị otu pasan siri kwuo ụnyaahụ ha sịrị na ihe bụ afọ abụọ ejiri hiwe otu kọmitii a ebụkwa ndị tụlechara nnọọ ma wepụta ụkpụrụ ndị a ga-agbaso iji hụ na etinyere ya n'ọrụ bụ ihe nọ n'akwụkwọ iwu ala anyị nkeji nke 121 nkewa nke atọ ya mana tụtụrụ okwu ugbu a enwebeghị ọbụla mere banyere nke ahụ ya mere ha jiri fanye mma ha n'ọbọsị ọnyanụzila dịka ha na-gwara ndị ọrụ ha gba ndị ọrụ ha mesi onye ọbụla laa abụba ọrụ ebe ruokwa mgbe a ga-etinye ya bụ atụmatụ n'ọrụ mere taa anyị na-ajụ ọ bụrụ icheghị na oge eruola mgbe gọọmenti kwesịrị inye ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe mkpụrụ na nke onwe n'ụzọ ego gịnị ka ị chere na-ebutere gọọmenti ịda mba n'imejupụta ọnọdụ a nke abụọ anyị na-ajụ n'ụtụtụ taa ihe omume anyị bụ Igbo Ezukoo ya bụ ọbụbọrụ ndị otu pasan gbara ụnyaahụ dịka onye isi ha nọrọ na Abuja gwa ndị otu ha niile na steeti dị iche iche ka onye ọbụla fanye mma n'ọbọ tụtụ ruokwa mgbe gọọmenti ga-emejupụta ihe nọ n'akwụkwọ iwu ala anyị nkeji nke 121 nkewa nke atọ ya dịka o siri gbasara mkpụrụ na nke onwe nke ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe ndị e nwere n'ala anyị n'ogo steeti dị iche iche mere taa anyị na-ajụ gị ọ bụrụ icheghị na oge eruola mgbe gọọmenti kwesịrị inye ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe mkpụrụ na nke onwe n'ụzọ ego gịnị ka ị chere na-ebutere gọọmenti ịda mba n'imejupụta ọnọdụ dị otu a gba na akara ekwentị anyị bụ 08150501073 n'ụtụtụ taa iji gwa anyị ka o siri dịrị gị n'obi ma ọkwa na akara Facebook anyị bụ Darlin FM Owerri anyị hụ ozi gị ebe ahụ anyị agụpụta ya n'egbughị oge ọbụla Chinonso Ugorji bụ aha m 08150501073 maọbụ na Darlin FM Owerri na Facebook onye na-akpọ anyị ka anyị mere onye na-akpọ anyị n'ụtụtụ taa ị bọọla chi abọọla m Chinu Elda ị bọọkwalanụ ihe nke ọ gwụrụ ike federal gọọmenti oge eruola mgbe a gaghị iji ha chi aha ekpere anyị nkwa imere anyị pa emere anyị ya n'ihi na ịfụ ụlọ ụgwana ma a ga-eji tinye n'iwu ha ekwuru ka ọ nọ n'iwu emekwa mkpa agaghị mapa na o ji kwuo ya n'iwu egogola ha ya n'ihi na demokrasi a ma m ọkwa afọ ole anyị nọrọ na ya anọchekwa ya ụgwana ma ọrịa ha mma masị ha naanị ha rima ndeke ya ọzọ erila ndeke parliament wee ka ha gbara akwụkwọ ọrụ ebi ebi eche ọha kaala federal gọọmenti mma n'ihi na ha eji na anụwụ ịgba akwụkwọ ọrụ ebi ebi naanị ha na paradi ma paradi ka ha chetakwacha ọwụ ajọ nri o ndewo no ya gaziri gị Elda isi onye asịrị parari ma ya mara na ihe awa ajọ nri ọ dị mma ya gaziri gị Elda 08150501073 ịbọọla chie ndewo no ime omejụa ndewo o kwesịrị ka enye ndị ọbụla ohere ịhazi onwe ha o ruola mgbe kwesịrị ka enye ndị a ka ha chịkwa onwe ha n'ego ana m eche n'obi nke m na ihe mere gọọmenti ji na-ekweghị ime ya maka na ndị ọchịchị a bụ ndị gọọmenti ahụ ọ ka ha nwee ike na-emerụ ụrụ aka mgbe oge ga-eru ha ga-eme elekshọn maka ọ bụrụ na ha bịa nye ndị ohere nye ha ego ha ga-eji na-egbo mkpa ha n'onwe ha abịazie na oge ndọrọndọrọ ọchịchị ndị ahụ ga-eme ihe kwesịrị ka ha mee mana ma ha tichiri ego ha jidesie ya ike oge ndọrọndọrọ ọchịchị ha achọ ka ndị ahụ kwenyere ha mee rụrụ aka na ndị ya mere obodo a dị otu a na-aga n'iru o kwesịghị ka ejide ha ka enye ndị ọbụla ohere ka ha were aka ha mee ha otu maka a na-eme nwa okorobịa toruo ịga buru ụlọ ya ebu ụlọ ka arụwa ọrụ n'onwe ya ndeweno ya gaziere gị ime omejụa na-ekwu na oge adịla na oge eruola mgbe kwesịrị inye ndị a mkpụrụ na nke onwe n'ụzọ ego iji hụ na ihe gara dịka o siri kwesị n'ala anyị gba gburugburu karịa ogo nrụrụ aka na ahụta ka ọ dị ugbu a na ngalaba dị iche iche n'ala anyị ọ dị mma ya gaziere gị ime omejụa maka ntinye oke gị bọọla chi halo ọ dị mma eche m na onye nke a na-achọ ịgwa okwu n'ụtụtụ taa 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri anyị hụzi gị anyị agụpụta n'egbughị oge ị bọọla chi
abọla m chi na ya gaziere gị onye nke m JP Clark ndewo ya gaziere gị nna ndị parliamentary association of Nigeria ugbu a bụ ihe kwesịrị omume maka na ụlọ na ndị ụlọ nzukọ omebe iwu n'ike ihe na set autonomy that is ikwu onwe ha na ihe gbasara usoro ego ọ ga-abụ agịga ha akwụkwọ ha ụgwọ kwụdo ha ụgwọ echeghị m na ndị gọvanọ na ndị executive ga na-afụ ha n'akpa ha gara ụgwọ egwu ndị executive because maka na ọnwụ maka ndị ọchịchị ndị executive gọvanọ na-akwụ ụgwọ na ihe ọbụla gọvanọ kwuru ekwe ka were were ka ndị ọrụ gọvanọ kwuru ekwu ma nke dị mma maka na dị mma maka ekwesịrị nke dịrị ndị a na-achị achị mma ma ha kwesịrị ka enwe ike na-eto ha ego ka ha na-enyeto ọgana edowapụ ego maka ọ bụrụ na ha nwee ike ihe ịgba mbọ n'ọgbachi mbọ ike gbapụ ọrụ a mee ka ọ dị ụda mee ka ha nwee ike mmete mkpụrụ onwe n'ụzọ usoro ego eche m na a ga-enwe ụlọ nzukọ omeiwu siri ike nwere ike iji eme ka executive nwee ike ịmụ anya n'ọrụ ọ na-arụ n'ụfọdụ ihe oge na-ekwu n'ụfọdụ ọrụ oge na-eche n'iwu metụtara ndị a na-achị achị ka o nwee ike ịdị mma nyere anyị aka so a na-arịọ ha ka ha nwee ike igbo ịgba mbọ mee ka eshọ dat na distrek ha bara n'ihe na ha nwee ike ịzụta ihe atụrụ aja ime ka House Assembly nwee ike kwụrụ onwe ya na ihe gbasara usoro ego ka ndị gọvanọ tabi ha mere ụmụ bụ ahịhịa na bụrụ ba stamp legislation ọ bụrụ na ndị Imo steeti gọvanọ general the whole of the country ogbenye ndị legislative assembly chekiri executive because ndị executive na-akwụnye ụgwọ ka ha nwee ike kwụọ ụgwọ na ndị ọbụla ha kwuru ihe a ga-eme asị m ka ha jiri ike nwee ike ịzụta ihe ha tụrụ n'ahịa ọ dị mma ya gaziri gị nụ ị na-akpọ oku ka ndị a jisi ike na abụwọrọ ha gbara n'ihi na nke a ga-enye aka iji hụ na enyere ha mkpụrụ na nke onwe n'ụzọ ego ịmakwa na emere ihe n'ụzọ dị mma nọ n'ụzọ dị ụzọ agbasara ụkpụrụ dị mma n'ala anyị n'ụzọ ikesara ngalaba atọ nwere n'ọchịchị ego ya bụ ngalaba okwu iwu ngalaba ndị ọchịchị nakwa ngalaba ndị okwu ikpe na-emere ihe n'ụzọ dị nhatanha karịa iwere ihe na-ehapụ nrụ n'aka ndị okwu ọchịchị n'aka ka ihe na-enọrọ ha n'aka ime ọ dị mma ya gaziere gị JP Clark Ibolachi alo ka ha akụpụla 08150501073 maọbụ na Facebook anyị Darlin FM Owerri bụ ụzọ abụọ anyị na-agbasa msụtụ taa iji hụ na anyị hụrụ ozi gị n'ebe a Ibolachi ya gaziere gị n'onye nke m ọ dị mma nwanne ke m ya gaziere gị n'ụgbapụ ya ọsọ ihe chọfụgara ha na-ahụ na Nigeria ya I need to change the pattern of democratic system I practice in Nigeria. Chile, Gillen, America, how practice democracy, and their democracy was absolute democracy. I need to practice with that same absolute democracy. Yana, inter absolute democracy, over the Canada, de facto democracy and the jure democracy. Nigeria are practicing de facto, while America practices the jure. That the jury is here the final say in judgment. But in Nigeria now, all the judges. The financing. So for me, even as the parliament is the absolute and the local democracy is very independent on their own. The best thing of Nigeria is in their system of democratic system. All here, if you say for those, this is what anybody had that same freedom. So the only thing I need to do is practice that judicial system. The just system of government. Thank you very much. 107.3 Darling FM. The People's Radio. Aluminum profiles and foreign doors on a billion years of the man. But look at this one, Nigeria Limited. I can make up your mouth. You give price and quality. Get me up your mind. Biana can Desmond Industries Nigeria Limited go test don't go the roof tiles again, water collectors, aluminum profiles and accessories maka window na partitions again, stainless steel pipes na accessories maka staircase na handrails again, PVC ceilings, marble granite, udi ceramic tiles nile, foreign security mobile bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary wear. Can Desmond gerenye makunyere yendi anile no na quality no alate man. For Ken Desmond na 3D building materials and finishing plaza onwe na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri. Mobile Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri. Mobile Ken Desmond Plaza, 88 Aba Road, Umuahia. Phone 0803 553 2369.
To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Beliac and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take soap to white. Then go use the other one taking all the yama jams. But I don't see any yama jams for here now. There's one well, but they did it. And now why I trust only hyper bleach to take you all of them, pata. Make all your white cloths they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. With over 35 years in skill acquisition training, Jodora Skills Acquisition Center has empowered lots of women with modern skills such as fashion designing, catering, interior and exterior decorations, home management, and many more. Hostel accommodation is available at a first-come, first-served basis. Are you a nursing mother and you're wondering how you can cope? Don't worry, Jodora has just opened a standard creche at her Awaka Center with experienced nannies to attend to your children. Jodora also offers specialized programs for working mothers and also complies to all the COVID-19 guidelines. The center holds her annual exhibitions, graduation and matriculation on Saturday, March 27, 2021 at the Landmark Event Center, plot H1 Naked Pocket Layout, next door to Protea Hotel, New Owerri, Imo State. Register now at Jodora Skills Acquisition Center at Jodora House, number 152 Tetlo Road, Owerri, or Kilometer 8, Owerri Umaya Road, Awaka, Owerri North Local Government. Telephone 0806-404-3293, 0803-875-9811. Email jodora5@yahoo.com. Jodora Skills Acquisition Center, Women Empowerment for Self-Reliance. Luxury building and accessories. Original Tyson. Luxury Building and Accessories Limited. Ebola Butano Budanyo. Italian chip coated roof tiles. Bambam Italian roof tiles. It's a good nulo. Katara. Asuna di Borota on Kenele Casina Mirina Maya. We also can Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Rani. Aloriano Grinapo. Galaxy roof tiles. Get a luxury roof tiles by Feru. Opuya Baby. Getting a tiles. Already Jimara Puriche. Odin Nulo. Odi Yaro. Okwakaya Walimuya. Odi Hegatapuya. All of Parakonga. Get able to live Bakaya. Opno Kamu. Opno Kamino. Okay, the Karaki to Pesari. Aloriano very shingle. Bond. Classic. Shake. Roman. Milano. Visa. Slate. Containing just of the teacher. Koloyadi Gataria Tario. I can open 50 years warranty. 070-40-333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Hey, Wahala Day. Please keep an eye on what you buy. Many Nigerians are in the habit of not checking expiration dates. And for those who do, they do only for consumables, mostly foods and drugs. In fact, when it comes to cosmetics, toiletries, insecticides, disinfectants, body spray and other personal care products, the checking of the expiration dates on the product label is not taken seriously. Yes, the consequences of consuming or using any expired product can result in serious complications. As a consumer, you have a right to satisfaction of basic needs. Right to choose,
rules, right to consumer education, right to safety, right to representation, right to information, right to redress, and also right to a healthy environment. If you are shortchanged in any way, kindly call the CPC hotline 070-6817-5981 or 080-7493-2723 or 090-7938-1270. As defaulters will be sanctioned, please be warned. This message is brought to you by Consumer Protection Commission, Imo State, Area B, New Owerri, opposite Isopade. Easy. This one wey dey smile, yes, right and center. Now wetin be the secret? My sister, you never hear of Obas Global Multipurpose Cooperative Society Limited? No. Obas Global na cooperative wey don stand up gidigba for Bayelsa, come land down with Owerri with correct package. Any money wey you save with Obas Global go give you 35% monthly and your capital go still dey intact till the day wey you wan collect am. Even sef, Obas Global dey help people pay school fees, give you loan to take start business, and also 1 month certified forex training. Their head office dey for Bayelsa, for opposite Timicom filling station near NIT Road, Etegwe, Yenugua. For Owerri, then dey for Immaculate Plaza, last floor, opposite UBA, Wedra Road, Owerri. Oya, quick, call them for 0807-882-0488 or 0901-028-5285. Make you follow the enjoy. Their email na obasglobalmultipurposecorporate@gmail.com. Secure your future now with Obas Global. One expert don land with big ogbonge odds and sharp cash out method. You will like sports. This na your big opportunity to take make better money on top all your bets. Wey be bigger roof. My Naija people, abeg make una no sleep on this one. Make you rush now. Go visit our website on onexpert.ng. No forget to use the promo code BETNG and you go get 200% bonus on your first deposit. OneXpert, bet wey dey for everybody. Good P Marketing Company Nigeria Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grease, and non-grease tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Nnaze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngopala Line, Shop 116, Shop 280, Shop 281, and Shop 287. For more inquiries, call 0704-742-2812, 0813-9304-185 or 0806-457-4034. Command delicious foods and restaurant, your refreshment home. Eat your delicious hot meal, mango festive bread, quality ice cream, nutritious shawarma. Invite your family and friends, command delicious foods and restaurant. Are you aware that what Kopeji Shiriama will Bulaka? Delicious foods and restaurant. Riani Shariako, Aisha shawarma, ice cream, popcorn, on our bread, mango bread, bread and you real way. Aisha coconut bread, chocolate bread, milk bread. On our food bread. Come on for it. Again, Nanga Bulaka, who bet you Roya, Jaco and Jenny Gin and Dejuno Yadi, Jamu Bulaka, plot S/27 housing area B, Narita roundabout, New Owerri, Capital Territory Owerri, Imo State, Nigeria. Mauga Waka requenting 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name. Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. 107.3 Darling FM.
Radio. ọ dị m onye mana ihe anyị bụ Igbo Ezukoo nketa na redio ọha na eze Darlin 107.3 FM nwere ike na-elele ihe banyere ndị ọrụ n'ụlọ nzukọ omeiwu ewere n'ala anyị gba gburugburu dịka banyere abụbọ ọrụ ka ọ dị ugbu a n'ihi atụmatụ iwu n'ihi iwu onye isi ala nyere ka etinye n'ọrụ bụ mkpụrụ na nke onwe ngalaba okwu ikpe nakwa okwu iwu ala bụ nke tuturu n'oge a ebeghị ọbụla emere banyere nke a n'agbanyeghịkwa otu kọmiti onye isi ala hiwere n'afọ 2020 bụ nke ga-echewe ihu n'ihu na enyere ngalaba ndị a mkpụrụ na nke onwe ha dị iche iche ruokwa n'oge dị ugbu a ewebeghị ihe ọbụla mere banyere ya mere ndị otu n'okpuru otu ha kpọrọ Parliamentary Staff Association of Nigeria PASAN jiri kwupụta mfanye aka n'okwu ebe n'ụlọ nzukọ omeiwu enwere n'ala anyị gba gburugburu iji hụ na etinyere okwu a n'ọrụ kpọmkwem na steeti niile nwere n'ala anyị gba gburugburu ya mere anyị na-ajụ n'ụtụtụ taa ichere na oge erubeghị ọ bụ na-echeghị na oge eruola mgbe gọọmenti kwesịrị inye ngalaba okwu iwu nakwa ngalaba okwu ikpe mkpụrụ na nke onwe n'ụzọ ego ọzọ bụrụ na gịnị ka ichere na-egbu ndị gọọmenti oge itinye iwu a n'ọrụ imejupụta ya bụ iwu ọ dị ma 08150501073 bụ akara ekwentị bụ n'akara Facebook anyị Darlin FM owere ahịa ozi ebe ha ya gụpụta n'egbughị oge ọbụla dịka ọ dị ugbu a ahụla m nke gị comrade Dịwa Ego ọ dị mma isi m gaa n'ihu ya gaziere gị n'onye ọma m ahụkwala m nke gị maazị Chukwu ji ndụ ụkọchukwu isi na ọ bụghị ndị otu Eastern Security Network na ọ bụ ndị ọkpa egbe anamaghị ndị ha bụ ọ dị mma mana dịka siri ihe na-akwa akọ ha gwara na ọ bụ ndị otu Eastern Security Network ọ dị mma comrade Dịwa Ego akwara m ozi gị ọzọ isi na isi obi nze debata ozi gị na ọ bụ n'oge rolu ugbu a maka ọchịchị etiti ime ihe kwesịrị ekwesị n'ihi na ndụ a ọ bụrụ na onye ọbụla agba wing ya na ihe ga-aga nke ọma n'obodo Naijiria ọ dị mma ya gaziere gị isi ka Chineke mee eziokwu Chief Bright Agụ isi m dike dị ọha mma n'ịbụ Chief Bright Agụ n'isi ọha bele London nebata ozi gị nke dị n'obosi ma n'ihi na-ekwu na gịnị mere o jiri bụ na kemgbe afọ 30 gara aga ala anyị na-ekwu na ha nwetara mkpụrụ na nke onwe ha na gịnị mere o jiri dịka ewekwere ebe anyị ka nọkwa na-eri mperi kwado ebe anyị nọrọ dabere na ihe ndị ọzọ gasị n'ala anyị gba gburugburu nke ahụ bụ ajụjụ na-ajụ anyị na-ekwu na nke ahụ bụ ihe jọgburu dele na njụ masị ka nkakwu n'ushi ya gaziri gị Chief Bright Agụ 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ na Facebook anyị Darlin FM Owerri Ịbọlachi Chief Bright Agụ ụwa mara gị mmenụ ya gazie Amen. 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 Ya gaziere gị Chief. N'ụtụtụ a dịka ịkpọrọ maka ndị ama onye nwa aha Chief Bright Agụ ana m echekwa n'ọha dịrị London nọ n'ụbọchị na-abụ dịka ị jụrụ ajụjụ oge eruole o kwesịrị ekwesị ka gọọmenti nye ndị a mkpụrụ nke onwe ọ bụrụ na ego eruo ha n'aka ha ga-eme ihe ha kwesịrị ime ọba n'ọrụ ha onye kwesịrị ekwesị mana eji m aka na ihe na-atụ gọọmenti ụjọ ịhapụ ndị a ka ha nọrọ na nke onwe ha ma ọ bụ nye ha ihe rutere ha n'aka wụ ka ha na-amara ikikere ka ha nwee ụjọ n'okpuru gọọmenti so na ka ha ga-eme ihe kwesịrị ka ha mee ọ pụtara ka ahụ gọọmenti chọrọ ka ha mee ọnwụ ụtọ ha m n'ọnụ aha nka ọ dị ma ya gaziri gị Chief Bright Agụ ị na-ekwu na ụjọ ha bụ ka ndị a wike nọ n'okpuru ha oge niile na-aza ha asa ikekwe enwe oke ndị ruru ha ga-ebuzo n'anya gọọmenti ana tupu enwe ike na-enye ha chefukwere na gọọmenti dị ngalaba atọ na-ewere ngalaba okwu iwu ewere ngalaba okwu ikpe ngalaba ndị na-achị achị mana ndị ọchị bịaziri werecha ihe niile ka ọ bụrụ nke dị ha n'aka ime n'ọbụ ị na-ekwu na ọ bụ ihe ọnọdụ dị otu a kpatara o jiri dị ka na-achọ itinye ya bụ atụmatụ iwu n'ọrụ ọ dị mma ya gaziri gị Chief Bright Agụ Ịbọlachi o nwanne m ya gaziri gị nụ Dikin ụwa mara gị mma ọ dị mma gaa n'ihu nụ ihe na-ekwu ndị a ahụtara onwe ha dịka ndị nnukwu dị elu ndị na-achịchi anya ha asembli na ndị gọvanọ na otu ha dị iche iche mana ha biko dịka ha na-ele anya ọnọdụ maka ịgba abụba ọnụ nke ịgba chebebo ma ndị nkụzi
na ndị ọrụ bekee ndị ọzọ ya na-eleda m anya akpụ ekele ewego ihe dị iche ndị chi ha eri ya achị ha dịcha ọnụ mana ndị akpọra na-ekwu ukeghe na ha ga-aga ya ihe aka emere nwanne ka emepeje onye nke ọzọ ọ bụrụ na ha na-elebara ha anya n'ọnọdụ ha emere ha ihere mma ndị nkụzi na ndị ọrụ gọọmenti ndị ọzọ na-egbu onye na-ekpuchiri ha ndị chi na-eri ego ha dị emitiri ha eri ego megide ha ha lebara ha anya ka onye tinekwetikọ nke ọ dị mma dịka ya gaziri gị nụ isi dịka na-elebakwa anya na ndị nka ka elebakwa anya na ngalaba ndị nke ọzọ a na-ebu ndị a na-emegbu emegbu dịka o siri dị n'usoro ọrụ gọọmenti ala anyị ọ dị m ya gaziri gị Dikin Kingsley maka ntinye oke gaji m nke gị ugbu a akara Facebook anyị Ejike Christian isi Naijiria gaje itiwa ka akwa n'oge na-adịghị anya nke abụghị ekpere anyị nụ Ejike Christian ekpere ka Chineke enyere anyị aka iji lụgburu nsogbu ndị a niile anyị na-agabiga ka ọ dị ugbu a Chijioke Zeniduru isi Darlin FM ka bụ ọka ibe na ikuku na ị naghị agbajọ ihe omume anyị nke ọbụla n'ụlọ ọrụ anyị ebe a anyị ekele gị nụ Chijioke Zeniduru ya gaziere gị Kelechi Ozomba esi m Chinonso Ugorji na ana mmemme nke ọma ya gazie nụ isi ka Chineke gozikwa m Chineke gozikwa gị onye nke m ị na-ekiri anyị kpọmkwem na mba Amerịka onye nke m gwawere ya onye nọ ya gaziere gị ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị kpọọ anyị gwa anyị ka o siri dịrị gị n'obi bụ isiokwu anyị wepụtara ileba anya n'ụtụtụ ihe ọma anyị bụ Igbo Ezukoo maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri anyị hụzi gị anyị agụpụta ya ebe a na-egbughị oge ọbụla ị bọọla chie alo abọọla m chinu ee chief ị bọọla chi ya gazie nwanne m nwoke Obinna asị mma gwa ụlọ otu mmiri nwere shuga nken ya atọ ụtọ ọgwụkwa mmiri nwere olugbu ya na-elu ilu anyị ma onye ịhụ gaa n'ihu chief right mfanye aka n'isi achọghị ime ha bịa ike ka anyị nwee ike mechie ihe ka ihe dị mma n'obodo onye ọbụla nwere klaasị ọnọ biko otu ọbụla ụmụ ga-esinye aka eme mfanye aka n'isi a mechie ya aga nke ọma ịsa mfanye aka n'isi chief onye ji aha awakwa nwa gị oleke mfanye aka n'isi mmadụ ahụla ihe ya gaziere gị nụ chief otu ụbọchị bịakwa n'ebe a nnọọ ga-abịa gafupụrụ anyị otu ụbọchị ọbụla ịbịa gafupụrụ anyị otu ụbọchị ọbụla ịbịa gafupụrụ anyị otu ọ dị mma chief onye ji ahụ wa mara gị mgbe ị na-ekwu ka ndị a gaa n'ihu gbagide abụọ ọrụ a ruo mgbe a ga-etinye nnọọ atụmatụ a n'ọrụ iji hụ na ọ dịrị onye ukwu mma ma dịrị onye nta mma 08150501073 bụ akara ekwentị anyị bọọla chie nwanne m gbanyụọ redio gị nụ Ikenna isisi ebe Ọjị ọ dị mma nwanne m gaa n'ihi nụ ntọgịrị n'olu nwanne m nwoke Obinna nwa Chineke Obinna mere travel ya gazie nụ ya gazie Obinna mere travel 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ a ị bọọla chie nwanne m gaa n'ihi nụ gbapụ ya ọsọ na-egbughị oge anọrọ Linda Oscar bụkwa onye awọ mbere otu a ike agwụla dibịa ụwa ya wụrụ na mfanye aka n'ụkwụ ga-ebute nke ọma ka a gaa n'ihu ya mana ama m na mfanye aka n'ụkwụ anaghị ebute ọganihu kama ọ na-ebute mkpaghachi azụ asị m ka ihe ọbụla nke ga-eme ka ọ ghara ịdị ihe biko gọọmenti leba ya anya ọsọ Ugorji ụwa mara gị mma ụwa makwara gị mma ịnụ Igbo onye ji ahụ asị m ya ilu niile ọ na-atụ biko ya dee ya n'akwụkwọ kpọchitachara anyị otu echi ka ide ya werekwere ihe dị nso obodo ogbuole mmadụ ike agwụla ya gaziere gị nụ odozi akụ Linda Oscar ya nụrụ ya gaziere gị that is chief onye ji ahụ bịa ụbọchị ile ya were ụkwụ gbakasịa m ọkpa gbakasịa m eze ọ dị mma ya gazie 08150501073 bụ akara ekwentị anyị ka na-atụkwa anya ndị ọbịa pụrụ iche anyị na ha ga-anọ na nkeji iri na-abịa abịa ọ bụrụ na ha wụcha anyị ga-eme ka ị mara ndị ha bụ 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri ị bọọla chie alo ndewenu ya gazie gbanyụọ redio gị ile anya na mfanye ọkụ n'ụkwụ ịgbanyebe redio gị ahụ
Okay. Ụfọdụ kwụnụkwụ ha na-abanye n'oge. Mana m eche na ọ ga-enyere anyị aka. Ana m anụ gị gaa n'ihu. Na m eche na ọ ga-enyere anyị aka. Ọ ga-eme ka ihe dị wọst. Aha gị kwanụ na-ebi isikpa anyị? Mbụ Obi efule, ọ dị mma. Ọ dị mma nwanne. Ị na-ekwu na na ọ ga-enyere anyị aka ifanye aka n'okwu nnọdụ ala anyị n'ọka ọ dị ugbu a, kama na ọ ga-ebutekwa oke mbibi nyere anyị n'ebe ọ dị ukwuu. Ọ dị maka mgbe echiche obi gị nwanne m nwoke si West End kpọ n'ụtụtụ taa. 08150501073. Ị bọọla chie? Ndewo nwanne m, ya gaziere gị nụ. Aha mbụ Oyolima ngwa yọlịa ya ndewo. Ị bọọla chi onye nke m, ya gazie, gbapụ ya ose nụ. Cha ya gaziere gị. Ọ dị mma. Oyolima, anyị na-ekwu na ị naghị akwado mfanye aka n'okwu a ka ọ dị gba n'ihi na ọ ga-adọla ala anyị azụ karịkwa ka ọ dị, ọ ga-adọla anyị aka elekere azụ ka o siri metụta okwu uto nakwa okwu mmepe ala anyị ka ọ dị ugbu a. Ọ dị mma, ya gaziere gị nwanne m si Obibi Eze na-akpọ anyị. Oyolima, ị bọọla chie? Aha gị na-ebi isi akpọ anyị nụ? Ọ dị mma nwanne m, Chidi Egbu ọgụ, gaa n'ihu. Nwụrụ onwe nke ndị ha akwa Buhari asaịn anya asị na ha dị nwụrụ onwe, ọ dịla aka n'akwụkwọ. Ọ bụzi tinye ya n'ọrụ ka aka na-ekwu okwu ya ka ọ dị ugbu a. Na-eto onye isi ala ga-esi saịn asị na ndị a ga-enwụrụ onwe, ndị gọvanọ asaa. Onye isi ala ga na-emenwu onye ahụ dị prezidenti ọ dị chiama ya na-ese ndịrị ihe ebe ha na akaụntụ enwe ike na-eji ya maka na ị na-ese ndị asụsụ steeti. Ọ bụrụ na o nwere ike isi megharị ka ya na-ese ndị asụsụ steeti eri mara anaghị ego afọ mere na ha ga-ereji izikọ ya n'osebụ beto isi ala ji afịa na-ese ndị asụsụ onye isi kọt ahụ na akaụntụ ya darek afọ ị na-ese ndị asụsụ ọdụ onye iwe a ga-eji sọlvụ ọ dị problem. Ọ dị mma, ya gaziere gị nụ. Ndị ka ntiri kwuo n'oge na-amalite ihe omume a na onye isi ala n'oge bachara aka n'akwụkwọ ahụ ka n'otu ozi ezipụrụ n'ụbọchị ahụ nọrọ kwuo na ọ bụrụ ma steeti ọbụla steeti ndị a agba onyụpa itinye ya bụ atụmatụ n'ọrụ na a ga na-amịrị ego ndị a kpọmkwem n'oge ọbụla na-amapụta ego maka steeti dị iche iche na ọnwa ọbụla ya ga-amapụta ego ndị a nye ya ndị a ọ dị n'aka, nyefee ya ndị ọ dị n'aka. Mana ejuna m ma jụ onye 08150501073. Ị bọọla chie? Ị bọọla chi onye nke ma gị na-ebi isi akpọ anyị nụ? Mr. Christopher, ya gaziere gị nụ? Ana m ekwu maka mfanye aka n'ụkwụ a. Ọ dị mma gọọmenti na-emeghe na-afanye aka n'ụkwụ a, ọ dị mma. Mana ana m agwa ndị na-afanye aka n'ụkwụ a, enwere ụgbọ ọzọ ka a mara ihe gọọmenti nwere ike imere bikọs ọ ga-eme akụnụba anyị ọ na-ala azụ. Ọ dị mma, ya gaziere gị nụ. Dịka onye isi oche ndị otu a siri kwu ụnyaahụ, ya bụ onye isi oche otu Pasan bụ Maazị Usman Mohammed, ọ sị na ihe a bụ afọ abụọ ha ka na-anọ na-enwe ndidi ka ndị a nwere ike etinye atụmatụ a n'ọrụ, mana ha edigbola ndidi ha niile ka ọ dị ugbu a, bụ nke mere ha jiri si ebe ihe ahụrụ ya dewe isi mere ha jiri fanye aka n'ụkwụ si kama ji a ga-eye ka nkụgwụ n'ọkụ. Ị hụla ya nụ? 08150501073 bụ akara ekwentị anyị. Bọọla chie? Abọọla m chi nwanne m, a gị na-ebisi akpọ anyị? Isi ọwa onye ka esi? Kingsley, ndewo nọ? Abọọla m chi nụ, gị nwakwanụ? Ọ dị mma. Enwere ihe ya mpụta na Naịjirịa akwa ihe akarịala ya sị maka ọ ka mmadụ mejọrọ abịa afọ onye mmebi
ọ dị mma nwanne ọ dị mma ya gazie ndewo ị na-ekwu na chi bụ anụ ọzọ na-ada n'ala anyị gba gburugburu ka ọ dị ugbo bụrụ ihe na-agbawa obi ọ bụrụ ihe nnọọ ihe na-ewe iwe n'ebe ọ dị ukwuu nọ na-aka mma ka ọ dị mma ndewo ya gaziere gị no 08150501073 bụ akara ekwentị anyị gbaa anyị gwa anyị kwesịrị dịrị gị n'obi taa n'isiokwu anyị wepụtara taa ihe omume anyị bụ Igbo Ezukoo maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri ị bọọla chie ndewo no Kuala Lumpur ya gaziere gị onye ọ mara gị mma ndewo ya gaziere gị no ihe anyị ekwu ihe anyị aka ụkalarị mma ị na-ekwu ka na chi bụ anụ ọzọ na-ahụ na anyị ka ọ dị ugbu a na ọ bụrụ ihe na-agbawa obi ọ bụrụ ihe na-ewute n'ebe ọ dị ukwuu na ọka maka mara ihe mere iji hụ na emeziri ihe haziri ihe nke ọma ka ihe na-aga aga n'ala anyị gbaa gburugburu 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ n'akara Facebook anyị Darling FM ụra ihe ozi gị anyị agụpụta ya na-egbughị oge ọbụla ị bọọla chie Chinonso Ugorji. Nwanne kem. Abọọla m chinu gị nwakwanụ. Adamma. Ọ dị mma gbanyere brother Chris Chikwendo from Murichi. Brother Chris Chikwendo ya gaziere gị no? Ndewo. Na-asị ihe ndị Naịjirịa na-ekwu ụmụ Igbo na-ekwu ọ na-erukwe ndị ọchịchị ntị a na-esikwe n'ọrụ ọ na-eru ha ntị n'ọrụ nke ahụ na ihe nsị ka na ntinyewo ndị na-ekwusi abụbụ ọrụ adịghị mma gọọmenti mara asị etinye abụbụ ọrụ ọ ga-aghasa ebe ndozi ha na-edozi Naịjirịa ebe ha ga-amara ihe kwesịrị ha ka ha agaghị eme e na-ekwu oche ma ndị ka ekewara onwe ha Buhari sarịrị ha ma ha hapụ ndị mmadụ Chineke kere egbusiri ya maka ha nwere onwe ha eleghị ọchịchị Naịjirịa nọ na-emegharị na-akwasị ọbara Chineke kere ha kwuru sị onwe mgbe ha ga-anọrọ Chineke ga-akwere ha nọrọ n'udo ma ha na-akwasị ọbara mmadụ Chineke kere gịnị bụ Naịjirịa ha kpachara onwe ha anya o ọ dị mma ya gaziri gị ha mara anyị ha rịọ Chineke ebere bikos mgbe iwe Chineke ga-apụta ọ ga-agba ọkụ mba anyị na-akpọku maka ịgba ọkụ n'ụdị ọbụla ịnụ ndewo maka oku gị mana nke ikpeazụ ahụ kwuru bụ nke adabaghị adaba ma otu ebe onye ọbụla Chineke na-agba ọkụ biko nụ kama dịka isiri kwuo ka onye ọbụla rịọ Chineke mgbaghara nakwa rịọ ya amamizu nakwa amamihe nke ga-eji hụ n'ala anyị ka kwuru mma karịa ka ọ dị ugbu a ema manyara n'otu oke ekwetị tupu anyị nwee ike gbapụ aka ya n'ụtụtụ taa ịbọọlachi aha gị nwanne m ahụ ji agbapụ ya ọsọ ịnụ ee ọ dị mma nwanne kem ya gaziere gị ha na-anụ ya nnọọ nke ọma